We are here direct to tell you all you need to know about Akanu. Now, you may be hearing about Akanu Ohafia, Akanu Ohafia, Akanu Ohafia. You may not know anything about Akanu Ohafia. This is an opportunity for you to know everything, our cultural heritage, everything you need to know about Akanu. Today is the day that you need to know all those things. We'll be going to the palace of His Royal Majesty, Ezogo Mba Okereke, Deze Ogo Akanu Ohafia. Please stay tuned with Adamazi. With Adamazi, you get all you need to know. All you need to know about Akanu. Thank you. Unukane. Ngosaya. I know it may not be that professional. Are you serious? Now, I got to the palace of His Royal Majesty. Even when I know, I will be faith layout. Ebia a faith. Enwe wando odo. Enwe wando oke. All these places Akanu Ndodo were another community in Akanu. Ndoke is another community that is in Amafosu. Now, I na hagaje nke jogo. Anya na ha kowaje efo ụfọdụ so that anya na ha ahosa ifeanyi kpaiga. Akanu wumba haruku. And all 4 villages make it up Akanu. Now these 4 villages I'm Kaya, I'm Wikilogo, I'm Amafo, I'm Wendodo, I'm Wibinoku, engage you to go Kokomara. Now, if I want to we show go ano anyway Akanu. All Amafo the headquarters, all your wishy Akanu. If I like me Akanu. Ọwa Amafosu wibe eme ya. And ọwa Amafosu wukwalu ndị egwepụsa n'onye wileje Akanu n'ife ndị ọdọ. Isiokwu mba ndị ọdọ nwee nwebakwa Akanu wụ na-ekele ogo Amafo ndị odo ibi na nweba road wee play. Anyị naghị agaje, anyị anaghị ama. N'ọdụ ugbu anyị erusale a palace His Royal Majesty Ezeogo Mbodo Okereke, Ezogo Akanu Ohafia, Nepare Halu, never first day out Akanu. So I got you, Annie Jogo, Agoria, then your parent fender you need, Emma, Bashara, Akanu. Because if you are Mejito Wagikawo, Noga Adamazi TV, because I didn't jikere, Ibesagema. Anyị nọ nwa Obieze Ezeogo Akanuku, only His Royal Majesty Ezeogo Mba Odo Okereke, onye jeka. Biko ọwanyị ndị Adamazi TV. Ifeanyi Kobia Akanu anọga Bashara Akanu mba hari ntutu. Anyị ahụsabaghị ndị onye ndị Akanu. Anyị si ha anyị bịa ruo onwe anyị. Elegenye nna, elegeje. Kpairi anyị ndị onye ndị Akanu. Ife ji mara Akanu. Onye jeka. Ka o mechakwa ya hụrụ gị ga-ewe onye Akanu. Gị soro ndị Adamazi TV bịa. Akanu Ohafia Oyawa Akanu Autonomous Community.
ọ ya wụ mba kaba n'ukwu ala Igbo eliga anyị eji akpaghịrị anyị nọ n'nkọ aghụghọban Akanu dị isi enwekere ekubadịkwa isi mba ọwa Akanu nwụ apaka anọ amafozu ekologo ndị odo eye utukokoko wụna ebi n'ukwu zara aka ichin Akanu apaka ọnwa anọ apaka ọnwa anọ wụna Akanu Ohafia ọnwa eme ndị gọọmenti bịa mepụ ife gọọmenti Akanu Ohafia ọnwa were apaka ọnwa anọ họdịkwa Akanu ukwu autonomous community ọkawa Akanu Ohafia ọya wụ edere Akanu jide ọwa anyị wụ mba kaba n'ukwu ma alị ma ndị ife amadịkwa m nke okpuru ihe nke ịmụ akwụkwọ ọwụ onwe nke ịbịa ya n'ụrụ Akanu achọ anyị achọ Akanu wezi mba ukwu Akanu Ohafia Akanu ukwu autonomous community ezi mba ukwu ala Igbo Abia steeti a Nigeria ka onye eze ka imele maka aha nwe ka kparịrị anyị ịbịa Akanu ọnwa ọ ya dịtụ anyị mma ime ha anyị ga ọha na eze mara na oche ọchịchị Akanu dị ọ dịta mfe ka oche ọchịchị Akanu zara ka egbupụ oge odawukwu nwanyị etu ama orisi lórí agba odawukwu ọyawu nna ọyawu onye ọchịchị Akanu dị aka anyị ga-adụọ ya adụọ nna ukwu omezue ọnwa na odawukwu elega ejizi anyị ọwa asụghị nzọ isi ma emepe omenala eji well, let me call the code for you. NAFNDA or switch it off. Underneath may switch off. Besa, let me decode it. Sorry dear. Ọhaneze unu gojekwa ahụ ntị na-emeghali unu mara Akanu unu ya mara ife nwe na Akanu ife me na-ejekwu anyị nke ukwu ka na biko ọ ndị bekee ọma nwa ma elege nke nwa Akanu mbukwu ọnwa anwụ ọ zara eke ụbọchị dị elu gọzie Akanu gozibiga Akanu oke ahụ nwụrụ ndị ife nwụrụ ala nwụrụ ife dum ịbanye nsọ Akanu eji ogo wụna odawukwu eji ekologo wụna onye achịnị nke ekologo eji amafọ wụna onye achịnị amafọ eji ndị odo wụna onye achịnị ndị odo eji utukokoko ibina wụna onye achịnị ibina ụmụ gbakwanye ibe wazia apụsa eji okologo azia ndị ọmachi eji amafọ azia ndị agbụ ụmụ odawukwu eji ndị odo azia ndị emele ọkọ eji ibina utukokoko azia ndị ịkpa ndị agwa abịa ndị asụ ịnị nzu isi Akanu ndị isi wọwụ ndị okoro ụmụnna ukwu nwere ọtụtụ ma ndị okoro ma ndị agwụ nta
ma ozugbo ndị okoro ndị asụghị na-eji nzụ isi ndị okoro ọwa ekupụsa adaogo ekologo ga-abịa nwafọ ndị ndị agbụ ekupụsa adaogo amafọ ga-aga ndị odo ụmụọka ekupụsa adaogo ndị odo ga-aga ibina ntugokoko ndị orieke ekupụsa adaogo a ibina ibi oche dum ezi na-aka anụ ekebayara ichin anọdịkwa nri tara maka kano na nwa etwetuje oche dum ndị na-aka anụ ịbanye nsa mafọ eji ogo duru ezi mafọ eduru ọnọkọ ụlọ ndị ụlọ ya oduru agbaghị ukwu ndị ogbu ya oduru ọ dịghị oche atọ gaga ekologo eji ekologo duru mgbe ndị okoro eduru okoro nna nna mgbe ndị ezema eduru ọ dịghị oche atọ dị n'ekologo ga-abịa ndị odo ndị emele ọkọ duru uneje ụmụ ọka eduru ọ dịghị oche abụọ dị na ndị odo ga-aga ibina utugokoko nduru uneje okun eduru ọ dịghị oche abụọ dị n'ibina unu utugokoko ọ eleghị oche aka anụ dị ọnwụ ga-abịakwa adaogo mpọkwa unu eku ya ha eku ọwụ ndị ejene ndị eji ozi mpọkwa eje mmadụ anaghị ekurulu most of the time ekuru onye ọhụwụ na onye eje ururu gị n'ozi ya ojeta ozi dị ọwọwụ ndị ekwu ndị adaogo no this adaogo amba asụsụ mbụ igbo ndị ọdụ ọya wụ prime minister prime minister ọnwa ọdịnaleghị ọpụpụlụ ụka anyị enweghị prime minister ivanwowa adaogo beti ndị ife ọ dị anọ aka anọ ọ dịrị anọ enwe mmekwa onye isi ọhụ wee kupụle ya prime minister ọdịnaleghị ya bịa dịnaleghị ọkwa ya dị iche onye isi ọhụ by implication ya wụ ọzakwa ụmụ oda ukwu but eji oge aka anụ nwe right isi mpọkwa ekologo bịa ji anamozi mpọkwa ndị odo bịa ji anamozi mpọkwa ibina bịa ji anamozi adaogo ma ọrụ ife ọwụ gbara ike ogo ọwụ one under eji ogo in council one part of the ezeogo cabinet so ezeogo nwere right idu any of them ozi ọwụ ibe mpọkwa adaogo amafọ onwe ya ọya dị n'ele ọ kara ya nso ị na-eduyi nwa ya nwa nọ nso abịarịkwa mepụ ya na-eleghe agụpụla ya afọ ọdụ ma ndị si na onowu ma ndị si na prime minister azile m ife ọwụwa adaogo ọya okwu aka anụ ya nwunu betụ nke ọfụrụ nwa ji abịa mbekwa egbuta so ọwa adaogo ọya ezi asụsụ ya onye zeka o nwere asụsụ ọdụ esonyere anyị isi ọwụ ndị ụmụnne ukwu asonye nzu isi anyị ahụsa gị fewe na-esonye nzu omenala Igbo dum omenala imeji dum gbabara ya Baịbụl onwe ife eme ha na onye ji na mabịa ekwupụsa ya ogo mgbe wasịghị Sọl
egwere oil wụsịọ isi eche m elega ji gbaa ya baịbụl mgbe ha wụsị ya efọn Samuel ome ya bịa hụlụ eze Akanu Ohafia dum ife eji amara mmadụ emele ya eze wu mgbe asụrụ ya nzụ isi ịsụghị nzụ isi ọnwawụ emegbale ife dum emere onye ọwụ akparịgbale mkparị dum akparị ya ndị nwe ya na-ekwupụsali ya ndị o ji achị ya fụnle ya ndị chi na-anabasali asịdịkwa elega ụmụannukwu Akanu anabasala onye ụmụ di ya ekwupụsali ya Akanu anabasala ya unu ji esoghi ya nzụ isi ọgwụ nke amụma asụghị ya nzụ isi ịbanye ya the main palace gafụ mgbe eme nke m efu ogo emenye ụbọchị eke emegba ya ụbọchị eke afịa nọdụ adị ime ogo onye ọwa eburu nzọ ọhụ fụọ afịa ọnwụ ha dum amarasị asụ ile eji nzọ ikwu enwele eji ọfụrụ ememe June 4th 2011 Saturday eke ukwu ụbọchị eme ya onye jeka ife kọwagara anyị wee isoghị nzọ nwa asụsụ ya nke ọdụ ọgwụ ite mmanụ yes no ọ ga-adịtụ anyị mma ha anyị mara usoro ụkpụrụ Akanu eji emeje elege ife mere o ji dịba a na-elege ajụjụ ọ bụ uru tama 1993 ụmụ odeakwụkwọ elege mkpa onweghị onye dọsịgalụ na ụmụ odeakwụkwọ eche ruo taa ụmụ odeakwụkwọ ekwupụsakwa ha eche Akanu eji edume ekwupụsa ụmụ odeakwụkwọ ekwupụsa ya 1993 a na-eme elewaghị eji ekwupụsa ya mgbe ọhụrụ onye dum tụrụkọta gbanụ ụmụ odeakwụkwọ dum mmadụ nwụlege ya rụlege oso ndị ọha eri na-eji ọtọmatikali ọhọle eji ma ọ lege onwego ife ya egbochi na ya na-awụghị eji ndị eri na-eje ụmụ odeakwụkwọ wọdụ isii ụmụ odeakwụkwọ dị itoolu ule ụmụ odeakwụkwọ dị itoolu ndị eri na-eje dị isii ule itoolu ahụ ndị ebe ọnwụnwe gbakwa ọrụ atọ ọdụ ahụ bụ ndị ife arụ ụlọ isi ohe eri na-eze egoro ịgba wakupụsara ya ndị ibe maka ndị ibe maka wụ ụmụ odeakwụkwọ emere wa omenala anụ webulu emere ọwọwụ peacemakers ndị egbuju n'ala ọwọje emetụgba nke nwa mgbe ọhụ Akanu asị ibe ime ịbaga emebala omenala ụmụannukwu asụghị onye ọzọ isi ụlọ na anọ ite nwanwe ka ya mgbe ahụ asụghị onye ọhụ nzụ isi ọya wụ onye ụfọ gbalego ego ọhụrụ dịkwa mmiri ọhụ eji ọhụ the process ife ọdụ ọrụ dịkwa na asụghị nzụ anyị asụghị ọlụ nkọm ime ala ọ dịkwara ahụ ndị ọhụ onye jeka ọ ya dịkwa anyị mma anyị mara ife ji mara ndị Akanu elebobodo as a community akụkụ ọnụ like mba ụfọdụ baba na gburugburu onwe ndị eji ịkọ rice osikapa mara Akanu ndị ife ji mara ya ntụtụ hate n'anya afa ga-abịa amara mba azụ eke echi weke ọya akpọtọ ọya wụ mba azụ eke ugwu onyere egbe kaba nsatụrụ Akanu
ọkwefulu ugwu bụ anyị gburugburu ugwu Akanu dum ya were egbe erusa ọkparị ọkụ ụzọ ọ anaraghị ya were ya mee mkpa Akanu mba ukwu awanye nkabali ewu nri mgbe iji n'ọrụ ogomogo chọka osu ala Igbo dum ọwa Akanu kabada osu eme a na-azịra mba abịa azụ osu Akanu kabada ude enwe mmanya a na-akọ ntụ abụọ Akanu kabada ji akọ ndị mgbọdọ nwa ibeweku ọba asị n'uru ọba Akanu enwe ọba that is ibe ọba Akanu dị gafee 2 kilometers nke ndị ọdụ awụ nwa amaka the length ya abanye ma ọba ọfụrụ ma ọba ndị odo ma ọba ntụgokoko ifedumọdụ ma ọba ndị alụlụ ozugbo ifedumọdụ nwa izi gị aji ọwa Akanu kaba ji eme a na-achọ iji ejekọta ekpe na-ere ebujua lọrị load ife ọhụrụ na-eji mara ndị inyom ugbu a wụdịkwa na ibe ozugbo mmadụ nọ garị ọwa Akanu nke ọha aka mmebeliv Akanu kaba garị eme ma ata hapụdịkwa population anyị emele ya dị na-eleghe ndị ọdụ abịa ere ya nyere bet ibe rie ya eleghe afịa Akanu ka kabagari eme onye zeka so ife ji mara Akanu ọ dị tupu ike onye ze biko ife ndị ọnwa eji mara anyị ife ndị ọnwa anyị emepụsa ma o so ma ji ma ife ndị ọdụ aka na ha eme nke wụ n'eziokwu ife jidikwa aka anyị amara wụ garị wụ na akwụ ji ihe elile wụ na ahụ oso ọ dịta dị ike ọ ya bịa dị na-eleghe anyụfụ mepụ ndị ọhụ ya mee ndị inyom arụgakpada gị oso den ji ọrụ ji dị ikike ụmụ mkpara awa n'ọlụwụlụ na ife eji arụ ọrụ ji anya ka mege agricultural farming anya ka mege nke bekee ọnwa ụmụ mkpara awa ọrị eji na-arụrụ ọrụ ji ọnwa kọzi ịrụ ọrụ ji adịghị mfe ije sụa ga-egbu ya ga ka okwu ga-abịa bụọ ga-abịa dupue ya ga-emeghe ife a eme ubi ji dị ukwuu ana ụmụ mkpara awa ọrịa eji na-arụ ya wọnọbadịkwa job wọnọbadịkwa skuul so ya dị na-eleghe ọrụ ji alalị ji anụmasị wurugo Akanu ka megakwa ya nke ere ere ọwa anọghị emekwarị nke anyị eri eri ọwụ garị ụbọchị eme garị elegerechi ide ịgafịa ọkwa ndị inyom ọifụọ ji buri so nke ọhụụ ka dị nda nka nọ eme bete nke ji anyị ma eziokwu bụ onye m na-akọ dịkwa nke ori nkwaghị nke ji ndị ifo olere ole ka nọkwara eme ji nke orire elekere eji iri ji eji ejelewe gbu ya ji kewuruto by tomorrow ji dum eji akpọwa nke anyị eji eme omenala nke anyị eji asị Chineke ka ọ ji ise na Akanu enwere ike ịzụrụ dịkwa ndị ọdụ ome ọgment ọgụrụ ihe tụje na ha sụọ ya ahụ ọ dị mma ọ nke eji ekele Chineke ọ nke ọnwa akọ ya Akanu ndị ebupụsa ya na wọ ya ebupụsa ya wọgharị ọ pụsaghị elegọ nsị jide and aka akọkwa yarị akọ so ọbasi dị elu gọzite anyị ike we are asking His Royal Majesty what Akanu people are known for. What he just explained here is we, the people of Akanu, is known for farming.
Now, Your Majesty, if I come in by Basharaji and he say tomorrow Umberi Gaji, because kpatụrụ anyị ife wụ n'iri ji ọhụụ eji ya ga-eme ya onwe ife dị n'icho karịa ji ya ribe ndị ọdụ yara ife ndị ọdụ ọdị. Ala Igbo dum Okay. ọkwa ha ala Igbo dum ekughalighari kuya nkọ West Africa ma Dahomey ma Ghana ma Togo ma Ivory Coast omume iri ji ekuya the king of crops everywhere and then many omenala ala Igbo in particular iri ji ọfụrụ wezi omenala maka ya wụ isi akụkụ dum akụnye ala tamabịa akụnye arịa ọbasi dị elu je tụrụrụ anyị aka ahụ ifedum anyị akụnye ala ọrịa akụnye ha ji akọnye ha ji abịa eyepụ akụkọ ọdụ so mgbe ọha eme ya megbara ya omenala ga eri ọbasi dị elu ya gwesa mmiri ya gwesa anwụ ya gwesa ogbugbu ji ọbịa bue ma ozi ya ife ọdụfọ na iwu eleghe eke ya gaje kele ọbasi dị elu iri ji omenala iri ji wụ a Thanksgiving service is a Thanksgiving mgbe ahụ akọ ịgba ji ife mbụ onye mara wụ akọgbalega ji ọtụtụ ife nri alabalị ya bịa dị na-elewe ụmụ famine abaghị nsatụle so you notice that between May and August nri ọfụrụ aka dịghị ala ifedum akụ akụ ma ịkpakpa ma ifedum one in the process of germination growth tamayobia or harvest ifedum ịkpakpa takes about 3 months so within 3 months ebe June, July, August ịkpakpa ejule so a na-atatụ ya ndezi eji ebe April boyelega eji ebe April by August 4 months John emeile ndezi eji eri ya ji mgbe ọwụwa ya eji April ndị Akanu dum eji ame ndezi eji eri ka ji August ndị Akanu oro nwa nwanne m ochie n'ọwa na-aza chiban ya ọsịghị boys igbe na-aka lao anka bịa echi ansị nwa ozigbo mmadụ bịa lere anya ma mgbada ileta anya ụmụ boys ekote ewuela eku ọbụla ewula eku aka ụmụ mgbada apatu mgbada ekentọrị Tuesday elegha apatu ya by this night ma ọ bụ ma mgbada ndị Chineke ka over ekpe ya apụsị echi okere nkwa ya apụsị echi mgbada ya apụsị echi ọkwa nko ya apụsị echi erue ndị uke dum ndị dum abịa ịkpa nganga o wee carnival ndị ria by right o kwesịrị akpanụ duru ndị Chineke fụ ogo mgbe eji eru echi anya mara onye jeka ịba isi Akanu ndị ife mmadụ nwere ike ịfụ mba Akanu nwe ife ndị like ụlọ ahụike anyị nwee health centers hospital ife ndị ọhụrụ mmere ndị meganife bọọlụ meganife mmere ime gbata bọọlụ mmere wa abụọ nwe meeting ụtụtụ taa mee nsewo emerala ọwa Akanu wumba ya emewuru ni host a tournament involving 30 teams
a 2 hour okay, make group match. A 2 hour into 6. 30 into 6, I'll go 5. That means a group hour into 6 groups. That Akanu was 6 standard fields. Ogula Akanu Ohafia Dum was 6 standard fields. Remember, field, the flat, very beautiful. Akanu Ohafia Secondary School, more field. Ugwafia, more field. Aboroba, more field. Anya GTC, more field. Opacha, more field. 6 standard fields. Odi, Akanu, the biggest and most modern market. Apokwa Nko. Challenge with the market. Zara Kama, COVID, Magan, Yabia Dinelke. But outside that, all the most modern market, Akamba. Mbaza Fimo Gobula Ebom. Health center, Akanu, the standard up to now. Akanu Muropa Hari Health Center, Ghana. Muropa Health Center, Getting Imogo. A popular landmarks are for. Sorry, ordinarily, Nkapare focus won't church. Akanu over 40 separate denomination churches. Obuku Akanu, Ekuyi Obuku Presbyterian Church. Also called the earliest churches, Biano Ohafia. Ile MLA modernized. Ungo church Akanu with their own buildings. Gabialo modernization, beautification. The Unity Tower, the digital Unity Tower. My roundabout. Gaga Ugwafia. That first tower approach. Gaga Onogo Ekologo. Gafon Tower and Ekologo. Aman. Gaga Ibina. Gaga Ibina. Utuko Koko. Gafon Kwa Tower. Ordinarily, I can't know the land of towers. And all tower do more wobu. Umugu Nkebia. I can't run get Meligamba, Mbanning Meligan. No, oh yeah, the Panama Haimara me development iji begana Akanu. Mpoga begane. If you go Saragane Akanu development. Nkong. I make a letter of Basidiel weekend. Akanu Mondif. Oh, Chineke. Kesia Wonya Akanu. Mgbe hụ ndị ọrụ ọnụ wee tinkpu Buhari amaghị Buhari akaghị iletu anya Akanu nwere the first functional regional water. Eme reticulate all over Akanu. Akanu. Solar powered. Thank you. If I do my do Alwasaja. Why are by here? Abaya Mina Baba Sa Baba Bari. In little able. Pipe got for Mina Ba Akanu. Akanu, Ilituania, and we can already be able 3-4 years ago. Who's had the Halagi to Akanu? But in the last 3 years, you come back on Yan. Bani motors able get Anuchuku, at least Gaba and Uri. Motoganic Bobom, Mogun Kanja Kanye, a speed breaker. Gabialoba Kanu Buru, someone Sadama able before December. But you were Bana Kanu Buru, Emepugalia. Ibaban Zuzi Sugu Pasa checkpoint. Umugo Kakanu Emegagi develop. Oko Umay Akanu 5 transformers. Amakizigi how large all the and now go Umay Yenda Kanu Yaka. They are Biaba. And they are there. So development all round. Akanu
ankelega Chineke na-ekele gọọmenti ma federal gọọmenti ma Abia steeti gọọmenti ma Ohafia local gọọmenti anya health center nwa achọ eme ya oyibe ahụ the Algon health center for Ohafia local gọọmenti ife dum eji eme ya furnish and equip ọ dị nwa with local gọọmenti anya marala ọ dị na-ewe ọkpakọgba onwe ọnụ mee gọọmenti webise anya fụnala ya ma jeneretọ ma ife dị so nkọ development ọbasi dị elu gọzie anyị gọzie ụmụaka anụ bikos ụmụaka anụ nọ ha eyi aka ọkwa ụmụaka anụ mega ya na wọkụ ọzọ ụmụ nke ya bịa nara anyị ụmụ anyị adachi wọnde nụkwalụ wọnde bụ ụzọ jee metụ ya so aka anụ agọzie anyị agọzi anụ kwalụ eme onye Ezeka yes biko kpetụrụ anyị ife gbasara nke age grades. oh yeah Ohafia in particular ife ji mara Ohafia ọwụ uke ife eji emepe obodo ọwụ uke ịbịa elebe ọdụ ugbu a enwe ndị uke okpuru isii ụmụ ndị achọ egwu afa ya oruo 30 ahụ kwesịrị ọ dị Akanu bikos Akanu wụ mbụ uke dum ọnwa enwe ike nga eyibita eme projekti ike ngara ibita nwana ochie enye nwana nta elebe oji onwe abịa eri echi ngwere ya mmatụ uke akụmba ihe ndị nwanne wọnta adị ntị uke ọnwa abụọ bụ anyị echi nganga dum akpa fedum ememe ọwọ je eme ya mmepe dum emepego Ohafia ndụ uke emepe ya ma ya dịnalere ndị China anyị atụghịzikwa nwụrụ okwukwo ụfọdụ mgbe ichi n'ọrịa asị atụghịrịla ndị China nwụrụ okwukwo ndị China Ohafia kpa ewu ya ndị uke dum mgbe ahụrụ okwukwo atụghị mụ obodo ma ife anya na-afụ anya ịbịa since the 1930s 40s project dum dị na Ohafia I'll make bold to say 90% of it on the camera. Amaka Ohafia dum, I'm not just talking of Akanu. Obu nebus on my ambassador on the America. Obu ikro Akanu or in the one yard. See ikro Akanu person or in the one yard. Zara Akori. Ọnwansịga akamba ọkụ mgbe ndị ọdụ ọhụrụ bụ ọkụ Akanu enweghị ọkụ ọndụ uke mmanya ya nke apụghị anya ibu nna Akanu Ohafia secondary school mgbe a na-akpa Akanu enweghị secondary school GTC wụ nke ndị gọọmenti nke anya secondary school Akanu agagala ibe nwere secondary school eleghe Akanu ji nye ndị uke abụọ aka awawọrọ anụ mkpu wa ewuru Akanu secondary school. Akanu Ohafia secondary school was the largest project emetụla Ikayamambori, and today we are proud professors engineers Ziabana school on Pusa Akanu Ohafia secondary school okay wuya wawubaya nde blanco anungbu yoko blanco anungbu yes yoko ọkwa dịdaga Akanu poolu onwe iletonya poolu ọdị n'ụzọ ọ lake concrete Enugu oribo ọja bue poolu ma Akanu dị gburugburu
ọ ibe ọcha and ọwọ yi ọkụ Akanu nke ọha bụ sub treasurer on the day mgbe eji wee mee correct ife mebiri ọwọ gwụnye ndị aka mba Akanu kwa enye mbakwe ọwọ Ohafia uwe Kabanu ukwu a east single hall Kabanu ukwu wụ Akanu Ohafia civic center ịmala ya unu ya abanye unu ya afụ ya afụ ndụ nke nwegwepụsa dị ya ide ma ịnya mgbe ama ịnya amaghị ahụ ha ugbu a wee megbale ya wee mele the skeleton ọ dị so gigantic nde egwu ala ụra abịrịba bịa mozie the last nke eme ya gaa n'ugbo nwa to furnish and finish ọ bụ nke Ugwumba wọrọ ọkwọwọ ọwọ na Ugwumba wọrọ anya fụ mba iru ebe ọhụ mgbe the deputy governor His Excellency Udoko bịa mee ibu uche 2021 ọfụnụ ya sị ya maka ndụ kemegekwa mgbe unu elerekwa n'inu afọ ya you go there and record it. It's the largest single project in the whole of East. The hall can seat over 5,000. Elu, Ale, the same, with offices for every kind of thing and shops in one single building. Fondu Kemere. So, uke, oye for Ohafia, eji emozi wo. Ikan kichia ma mibado, mande nogani project, mande megano ozo, mande bapugamin. Everything we Fondu Kemere ke Ohafia. Nke Akanu, we thank God. Onye cheka. No, ebia Akanu. Ndanne unu eji nna Akanu eji eme ife anụmanụ. Ife alụmalụ wo omenala ọ pụrụ ọkụ unu si ọ pụrụ ogige idem. So nke anyị adịghị iche ife wụkwa hụ omenala alụmalụ wụ echelu nwa m Akanu ịchọkwa ịlụ ya ezi ụzọ efu onye ọwụ gekuru ndị nwogo nu agaji urewo jeziawo wafunle ife ama na ụlọ wọchọ ha wo dị ama na wefe eruwe aka eku ya ijuru ụzọ gbahe bịa jụrụ ụzọ ga-eje wa sịga oke ngwalụ mgbe ọ bịa gekuru dulu ndị nwogo nu abịa si unu obie nara unu afụnle ebe ọ dị unu mma unu obie nara elege unu ya eji eme unu azọghị ubube ọdụ ma gwanụ unu ifedum unu ya eme unu egweredụlụ ya ala toghedụlụ ọnụ ụbọchị unu ya abịa buo mmanya mgbe ọha ibu ilege nna mmanya buye nwe na ochie mmanya buye ụmụ dị mmanya buye ụmụnne mmanya ife dume nwa amị alụ ọgụ mmadụ olu ọ ndị ife nwe ya walụ so was elega wo ndị fele me so ngbon ibi adoro gbo ụzọ maybe fedum le edele fele fọdụ kwa na ewo wa gabia
bịa bue mmanya ife dum agụpụsaba ime ma alege ya ga-ekwu ụgwọ nwa m kwụ ụgwọ isi ya n'ebe ife dum ọ ya wele nwa m onye jeka kan ikwu nwa medụlọ nda nke alụla elu nwa m elege mkpa elu nwa m ọgwụkwa hịrị lụọ nwa m ekuru ụlaje ezi m ịlụ nwa m wụ omenala ịlụgakwa ya ngara anaghị laje n'ụlọ ịlụga nwa m ọlụbasaga n'ụlọ ịlụga nwa m ọgaje n'ikwu ibi gbugbale mmanya ndị uke gị ọlụwowu ndị bịalụ emere nke ọhụwụlụ m mmịa gị pụsa akwanyere ugwu gị ga-epụsa akwanyere ugwu ọ ya wụ ibe ku ga-abịalụ mee nke nwụrụ iwu nri biri ule ọ ndị uke gị bụ ndị iwuru nri biri ule mgbe ahụ iwuru ndị uke gị nri biri ule mgbe ahụ iwuru ndị uke gị nri biri ule ọ mgbe ịlọ nwa ma eloru ala anụ nwa agụkọrọ gị fedum ime gbaa ya mebalege ya ifeanyị ekwu ya wee jee nyụara gị mma mmiri isi ule mee ha ndị uke gị ka nyụrụ gị mma mmiri isi ule ịkalụgụ nwa m ya aka anụ onye cheka gbasara ife alụmalụ nwa onwe ibe ndị aka anụ anyị ga-alụpa nwa anyị ọhaneze ọ ga-awụ ife gbasara aka anụ wife anyị ka akpago ka ya gbasara ife dụmụ ma ife ji mara anyị ma ọrụ dị ya nye ma nta ma imo ife anyị na ime ya ugbo nwa wụ nne anyị ndị aka na-eji alụ nwa amị ọ kparile ya anyị fọta nchọsi ịma ma onwe ibe onye aka anụ anyị ga-abanye alụ nwa amị biko unu bụ oje nke ewu n'eziokwu Akanu Ohafia enweghị ife ekwu osu enweghị ibe onye Akanu anyị ga-abanye nwuru alụ nwa m ọnwụ onye eleto gbanwe ọkụ ya oje yebanye aka ezi ya gịgo ma ndị nwa ụmụ mmụọ adịghị mma ikwu mmụọ ezu oji ikwu mmụọ agba ọkpara ga-ịbanye ọgwụ ka gị ọgwụ ụlọ ụdị ife asọ anwụ amị oji eyi ọkpara ọrụ ka uru ya ọ biznes gị ọwụ Ohafia Akanu enweghị ibe wa asị gọbe nwa amị alụ onye cheka oge dijekwa ha anyị mma n'iji gwepụtara anyị oge gị anyị gwere onye eze biko zaka ibugapụ oche ọnwa ilega eji Akanu ime ha ịmarasị Akanu nwoke mba ọ dịka okwu ike biko onwe ife ọghọm challenges inwesaga elege eji Akanu nwere ife ọghọm enwesa le aya Ohafia so ụra na-ede otu ọnwa ekpopu enyeku and ife ọpụsawụ ndị ibe mfeji ọnwa o nwedere ọ dị elere mkpahịra mbụ 1993 ọ ibe chenji si ọgwụkwago onye iche ya na-awụ eji ọ dịkwa nwa nta ya na-azịkwa na ụmụ ode akwụkwọ mgbe a bịa mepụ ya dị na elere ọ na-eme anyị nha anya ugbu a ụmụ ndị chọnị awọlaghachikwa ha ọhụrụ onye iche bete ma Akanu ma majority ụmụ ode akwụkwọ ka nọkwa ụwa emetụla ife onye ichi na ọdabaga kparawa ọgwụle ya wụ ife nghọhieta aka dị ọwụ ife anyị eme ozi wuru eme ozi asụ ife ọghọm mmadụ nọ ihe na any position ma ị nwego challenges then you are not doing well therefore ife m ya asị wụ challenges have come awụgawụ Nigeria with ife dum megan ịmara many times anyị ndị Hausa nwere confrontation maka ife nama based on that anwụ nwa amegatara Ohafia dum mkpe ewe
ambekwa ten na meri ha ambekwa egbuta anya sị ndị Hausa be na meri ọwụwa bekwata ya na ahụ ha pịa akpa ha mgbe egbuta that died down. It was a challenge. Anụwa asị ndị ọwụja nara ndị amị egbe ndị amị ya gba Akanụ ọkụ. It was a challenge. Anyị ni ndị amị je ekejitaga wọfụ egbe wọ emeghaghị ịgba Akanụ ọkụ. All these things were challenges, but like we said, you know, you're in a position if Chineke could do to meet the challenges and then overcome it. Yes. Emekwa ha mara sị ọ dịwo ode akwụkwọ ndị eze gburugburu Ohafia. Yes. Biko efe ọhụ ji si anya ka marụbada ga ala ngwerekwa ha elege ịkwụkwa ha eji Akanụ. Biko tamanye eji agụrụ ije ọ ya dị anyị mma anyị gwa ha n'eze ha ịkọwajitụkwara anyị onye ewu n'ọnwa ya ebekakwaghị ha afọ elege eji Akanụ. No. Onye nwe amaza mbụ odo Greke oifamum gwam and under mbodo okereke eje m ụlọ akwụkwọ eje m nwa Akanụ Presbyterian ya CMS yes wụrịkwa na ụkpacha nje gbaa ya menga Ohafia High School. Jebo Ohafia High School. Mgbe kwesịrị mbanye university. Mmosa federal government require scholarship. Banye aviation. We met trained as an air traffic controller. I was gazetted as an air traffic control assistant 3. 1975. 1975. A level 6 officer, technical. But then by 77, me was admission to NDA, Nigerian Defense Academy. Me by NDA in 1977, 22nd regular combatant course. 22nd regular combatant course. We are the legends. Power Yimbu's on my NDA as a university. Joseph Nandev Garba was the first commandant in Bonn. So from there, Air Force. From Air Force, that was the mainly to aviation. Until I left Haka. Mgbe Haka me fold. Menzaya. On my own. I was consulting for airlines. Men no on my own. Ono da pasa. Mbia Ohafia. No emetuje. Local government. Me appoint under the government of executive chairman I Chief Uche Bosa. Me SECLOC, secretary to the Ohafia local government. So from 2008 till 2010, I was the secretary to Ohafia local government, SECLOC. After that, by 2011, as Eziogo, I hold him a member of Ndejogo Council of Ohafia Monarchs, Ndejogo Ohafia. But the former secretary, Ejogo Fele, he was getting old. Well, May election was some of the secretary. So since 20, I can't even remember, since 2015 or thereabout, I've been secretary of the council and based on my military background in quote, I know me if man cause security my advice. I don't think HM
onye mgbe ife mgbukwa m wee ji ogo ọ ya wụ nkọm ya sị unu ka ọ ya wụ ife mgbukwa onye jeka obi teta anyị mmeke meji nye anyị ohere anyị ke gwere gane echi nekpa wiri echi aka n'ukwu and this kwalechi ọha anyị eme expect ifo ife omenala aka n'ọnya ka fotoko then anyị rikwala ọgwụ ije nnọ zulu anyị pụsa onye ri ya nri iwe ije west ya west maka nri ya dị mefe ọṅụṅụ n'ọbụla gonye fat anyị kwuru gbaa ndị ife bifa eri and imekwa ha nye mara sị ndị ọnwa akwadoga na mmemme ndị akụdị si eziokwu akụdị ndị nwa ahụ ibe ejiri maka ụmụ bọyịsị ji bụ mgbe anyị gị ndị chi wezigara ndị ifedu ịnụgaga ụda wa redio wezigara ndị ifedu onye eze ka oche eze gị ya dị ndị biko ama m sị abịa obodo Akanu enwe so many arms of government development union dị ndị youth dị ndị inyom dị ndị Akanu dị biko kọwatụ anyị nwa one or two things gbasara all this government. In fact, I'm say Akanu the well set up. Akanu was the apex body in terms of governance. Every other arm under Akanu okwu bekee ekwu eziokwu in council. Akanu ebe mkpa ya agụtụle m nwa oche dịba ọkwa ọ dịkwa limited to this 10 oche or 11 with the Ejiogo. This 10 oche has other oche Akanu abịa medlune embrace. If I answer, I can quickly name this oche. One Ejiogo in council. Oche dum ndị na-Akanu ụmụdị dum abịa n'ogo ward represented there. Ma ufere ukwu ma ndị eze ma ifele ma ibibiri ngwa ma obere ogbogo ma akpan, all these ones they are represented in the council. Oya form the larger Ezeogo in council. Within that ogo ọnwa anọ and 2 secretaries. And you have 2 secretaries. One is supposed to be palace secretary. One hour the council secretary. So that at whatever time, or everything are they documented. So that larger council, under it, one, the ADU, Akanu Ohafia Development Union. Oh, by our mistake in the family, ADU, Amayari in the 20s. Then 1920s. Okay. Then APU. Akanu Progressive Union. Then one AGA metoga the war, civil war, Nigeria Biafra war, Biamai, they may prescribe Igbo Union, every union then a Igbo. So after the war, AGA may revive Azaya ADA, Akanu Development Association. Ngbanwa eji emega Akanu Development Association abịa issues of registration ma efo anoyin I think 2010 under Chibuke Mele or Chibuke Oboso. Under them as President General, a change had the name to ADU, Akanu Ohafia Development Union. Azare Akon registered.
with CTC. CAC. All the there. Therefore, onye azarịkwa the union aza Akanu Ohafia Development Union ATU. ADU. Okay. Then abịa ya inyom oke oife etuwo beta ya wu inyom Akanu ọnwa ndị femegawo mix ọgwụgwụ ADU nwe ha women wing nwụrụ the male wing. The women wing no under the male wing or development union. But in Akanu, who the traditional women were on the chin Akanu, Achiputara Joba, Sonny Lekoto Goma, Anya, who ya for each. Ndo, all what traditionalists, or if all way yaka, to maintain law, anything affecting women. Or even you, or even mammy, or if I did a meal, all those laws, what the war, aka, Imalani about Candino Maga. Imekwan, Wabuliag, Nijam is the one, Nicomadio. So that okay, or the other arm. Then the youth, what are the other arm? The youth on one the other arm no under ADU as they one the firebrand, the tomorrow of the community. So these ADU we youth wing one now from 2021 from 2020 we may create autonomous community Akanu Ohafia odekwa Akanu autonomous community may exercise from Anya we will have an imule of palace for a long time may exercise we are creator on Ebe as Asia government, one like Asia autonomous. Oh, I create another arm of governance. That means technically, Akanu 3 arms of governance. Asia go in council at the apex, Onebe in council, following, and then the union. Let's go in council, like I said, no, on top. With all these other arms, but like we have said, whenever in council, since the liaise more with government, development union do a lot of things with government. The youth do a lot of things with government or with development. So, ADU, whenever in council, all the question of liaising with the Ezogo in council. So that is the governance structure. And then Akanu, or they were like that in other places. But the key thing is law enforcement are the traditional. Akpan, the Biberangwa, the Akanu. And they keep the law using the tradition. Ebia Akanu ya dani ma ema numeji izikọrịta ozi the means of communication. Oh, ọ dị mfe. Amaala m ife ka oju ajụjụ because ọ dị gị na-ele ka na go gelezi aka elu. O nweghị ụfọdụ eji ezi ozi ala Igbo dum. O ogele ndị bekee kwu ya town crier. Mgbe ọhụ ogele ịdalere kpom akụ ya ọrụlego ụbọchị eji izi ozi akụ ya between 6 and 7 in the morning. No, onwere onye planeta na-ịpụ ya ọnụ ife ye ma ọ bụ ewu bi eje ma ọ bụ nkwu eje nkọwụrụ onwe ife megan elega eji eye ya
enye ya mmadụ anụ ya ọ ife eji eme and ọ dị under nke akpanụ because ọ wee mee enforce any violation of that. Ejeka obi dịta anyị mma ike na-ịkpa ike ha lee ụmụ ife ndị si iyi ekwuba anyị ezikwu anyị ya emulwe biko anyị foto ife ndị ọhụụ biko achọrọ m unu manye ịbọ mgbe a manye ịbọ ochie ileta anya ochie ọ nke ndị bekee dịbara nwe isi ndị bekee dịbara oche autonomous the community eze His Royal Highness Eze Isaiah Odo Okereke, my father. Okay. Mgbe ọ ya wụ the first autonomous eze for Anya. Okay. Autonomous community. Before uche ya ada. Mgbe ọnwụ ya wụrụkwa mgbe eme create excise Akanu from Anya. Okay. So me get take it over as Ejiogo. Many years after him. Okay. 2011. Yage More 1997. Okay. Oh, Chipu, let's start here before you get here. Lele, my father. This certificate is signed by Colonel Sunday Adeni. Thank you. Thank you. Colonel Sunday Adeni. 1978 Ongbe or sign a certificate my father. Eme create the autonomous edict and decree, I think 76 or so, by then Imo State government. So I was the first autonomous eze in Alibo. Without other this, sorry. If I were embarrassing, I could put a picture Buhari and or whatever. I come was saying Tinubu yara Alex Oti. Otherwise, all picture work was the left and right. Ever would know my own stool and throne. Okay. I said you this one. Uncle Miminko. Like I said in Korea, Papa. All the time in Yagale. Well, Geze Kalwamubu from Balo. In the Twanya, my father who age autonomous. Or ring bome to collect pictures. Oh, yeah, Zik Waba Tweba. I know Bona Popo. So in the Twanya, if I do more wounded children. Ndị dum ndị Chile Nigeria right from Abubakar down to Jonathan on this side Jonathan then ndị dum or the in sequence, but in the wounded children from Eastern region, Imo State, down to Abia. To Rusa de Kwama, Okezia, Ikbazu. To Rusa. If for like to Russo Kezia Ikbaso, the last person. Like I said, the Utubalen local government, or the fully that is or in any sequence. Let Chief Mrs. Nkata, Ule local government chairman. Chief Upaya Ule local government chairman. I Chief Uche Bosa Ule local government chairman.
Then Chief John Eke, Engineer John Eke. Well, if I would have family portraits, most of these pictures they were missing. But we will source them and replace them. Like I said, Papa me would all that Papa. Mgbe nwa ya may graduate commissioner audio Kreke Ozi Ibadan, University of Ibadan in the early 60s. Mgbe was their graduation ceremony, his son. Well, if I would have family protest, Lele my father, Lele commissioner audio Kreke, Lele Obuzo, ambassador Oju Dumekpa. They were two great friends. Akanu. If I want to let you know that if I want old palace, I will go Nkonya. Well, may I say, I've been too lucky. If I want all over the place, you have too many of this decorating everywhere. Mankendami, Mankendong. They are there. All the brigades have always have related with them very well. Nduru tute na oche mo nwa mara mbekwa ke mme aka wuru nke mminko. Ugeze biatene bia duru to ka bia ke bo wa mara ka bia ba bia. Ohaneze, if all right, fine on him. Now, the Ugeze Lolo Uchechi Mba Odo Kereke. Ọnwa ndị na-eji ogo n'ọnwa mgbe ọ baisa. Biko, Lolo, keletu Ohaneze ọwụ AMTV. Ọwụ anyị ekpaida Ohaneze n'ọnwa afọ. Biko, keletu Ohaneze. Ohaneze Kanu. Kanu. Biko, I say hi marathon no beauty. Ịnọ akụkụ nneji. Obi dị m mma. Ọ dị m obi dị ka m otu ike nọ ya akụkụ mgbe ọbụla dị. Ọnụ Ugeze ya. Anyị afọkwala na eji anya shine. Jishi ike. Onye jeka. Biko, o nwere ụfọdụ anyị achọ ịmara kama ya bụ emechi nke tadịrị. Briefly, onye ọbịa anyị abịa Ohafia. Ndị na-eji anabasa ya. Mgbe unu bịakwa onwe elegodu anya eji anabasa a na unu nzo. Mgbe ọha mma unu nzo ejegbesa ọjị ogwesa uru unu ta ọjị ife ọdụ egwesa mmanya because ala Igbo a sị ka ọjị anọ na ịka anyụrụ mma na ịka ji ala ụgwọ so egwesalịga ọjị egwesa mmiri ya elego ya egwesa ọjị atagba ọjị egwere mmiri ya nwụda ya ọ ya wee megbara alịghị abịa anya unu jedekwa na ha egwepụsaji ama amalịga gị nzụ Ohafia bụ m wedekwara ime afọ ọwụ nzụ ọ dị paramount so nzụ ọhụụ ji nsi anabasa gị obiọma dugajirikwa onweghị femmegan and ịzala ebe ọhụ pụ eletụkwa ha anya aka gị pụ nzụ abarasị gị ọzọ ịnọ under cover of protection. Onye ji imele maka oge gị enyi anyị echi ka ụbọchị anyere nke abụọ ya agụrịtụkwa mgbe ọhụ ya ọhụrụ ndị gịrị nwa abụọ so n'ọnwa anyị agụrịta imele obi jupụsa anyị azụ ọbasi bi elu gọzie gị afa Jizọs. Amen. Ọhaneze obi dịta anyị mma ike maka ohere unu na ya oge unu ọwa anyị ndị AMTV
ife anyị ko na ọga wimenyu n'obi ụtọ imekwa ha anyị na-arịsara unu omehụ unu mara ife unu omenala anyị gị ndị AMTV anyị si omenala Igbo ya dị maka nke ọhụ omenala anyị anaghị ala. Unu nwere ike ị na-ajụ ife mere anyị ji soga n'asụsụ anyị o ji wụrụ asụsụ Igbo anyị ejigaghị bekee. Asụsụ Igbo wu omenala, asụsụ anyị wu omenala anyị. Ọ bụrụ si asụsụ anyị la wu omenala Igbo alale. Ohafia asụsụ anyị anaghị ala. Akanu ukwu asụsụ anyị anaghị ala. Anyị rịọtụga gị nọta ike AMTV echi ife dum mgbacha na Akanu omenala anyị dum ị afụ ya. Ekpere anyị nwe onye afọ taa ha afụ ya echi. Ọmụ Gentle Prince Ndukwe. Ha Chineke gọzie anyị. Amen. Ka Thank you. Amen. Thank you. Coach.